Chukwu were ọkpụrụkpụ ngọzi bụ ya n'isi. Nne na-abụgide nne ruo n'ọnwụ. Malite mgbe m na-arụ aja ruo ugbu a m bụrụla isi ukwu. Ahụhụ bụ nne m n'ọnụ. Kwa ụbọchị na-abụrụ ya ndọlị ndọlị, mana ike anaghị agwụ ya agwụ. Obi anaghị ezughị ike ma ụmụ ha eribeghị nri. Onwe nwa ha ahụ na-arịa, ha esi na mmadụ pụọ. Ekpere ha na-adọtu eluigwe aka. Obi ha sara mbara aka nke Chukwu. Nne m maara ka esi eji ahụhụ. Ọ naghị ekweta na olileanya agwụla. Ọ pụrụ iji ịdụ ọdụ dụgbuo mmadụ. Ọkacha mma anyị na-eri ya nri n'obi kama anyị ga-anọ na mkpa. Nne m ewere akwa ya gaa mgbazi ngụwa ngozi chi m na ndụ m. Nne m na-abụ nke mbụ. Ọ gbajudoro. Nne m bụ nchekwube m ma ewezụga Chukwu. Nne m bụ ji m na ede m. Na ọ dị ndụ bụ na m na-eku ume. Ma ịbụghị nne, ị gaghị aghọtacha. Ọnọdụ ịbụ nne dị rịgọrịgọ. Ihe ụtọ na ilu juru ya eju bara abara. Nne m bụ ya kacha mma n'ụwa niile. Chi m gọziwe ya ụtụtụ, ehihie na anyasị niile. Ịjụọ ndị nne ha nọ n'ala mmụọ, ha gwa gị ka ụwa si agọzi ha. Agbanyeghị na nsogbu ndị nne anaghị agwụ agwụ, isiokwu ha mgbe niile bụ na ọkwụrụ anaghị akarị onye kụrụ ya. Kụnye nne gị otu iko mmiri sị ya na o meela. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alube. Nọdụnụ mma.